ụmụnne ụmụnna m ụtụtụ ọma, ehihie ọma, abalị ọma. Kama ahafụ iso okwu bekee sụọ ya la okwu ebe ka anyị nwere ike etinye okwu bekee as I can. Ihe m kwere ekwu okwu ugbu a banyere otu nwoke anyị na-enye respect a na-akpọ Pete Edochie. Amụrụ m nwoke oso art ya things fall apart, I think. Ihe gbasara nwoke a, ọ rụrụ na BBC, ọ rụrụ na many station, you know. He's a talented man, and I will say that I will not say only Igbo. All over Nigeria love him because of all his movie. He always acts in his movie as a brave man. Even if including his son always, I love his movie. Nwoke a etele onwe ya shi n'ihu like Kenneth Okonkwo. Pete Edochie, echere m na dị nwoke ma ihe. Asị ihe nwoke nọ ihe okenye na ọdụ ahụ ka nwatakịrị guzo ọtọ. Onwe ike hụ ya. Anyị nwa nọzi ọdụ gụwa ụdị mkpa. Gụwa ụdị mkpa mgbe na ọdụ m iguzo ọtọ dị ile ahụ isi kpuru gị. Onye nwetere video mee ka oro Pete Edochie ka ojise ndikwara ya nwa ya nwoke ahụ mụ ya adịla mma. Ka their fans. Ka ụmụ ya dụọ ya ọdụ ya ma isi ma old age obere ya la brain. Ya kwanse ndị Hausa kwọrọ ya ụgwa la video mere ka m nụrụ ka ọ nọ na-ekwu date ndị gọvanọs nọ na East ala emepere ha ụzọ. Ị ga-echegide before ga-abata la ọfịs ha. Ọ dịghị otu ala North because of all North kọla gị zụta ego akwụla ha ụgwọ anụmanụ. Because of your ga North he enyi ego ya bịa dee nonsense kwuo nonsense. Dimkpa nwoke ha mana ya ala respect la ala Igbo. At least people is an icon onye bala ele anya. Fọtara agwa anyị that ndị Igbo nwere landlord. Thus all ya wale man encourage anyị sụ Igbo. Na anyị sụchi Igbo ala ebe ka anya ndị Fulani ewere. E discourage. Look at it. Biafra ala push ole. Ihe ole enweghị ike imelite ka somebody nwa amadi ala kpọ Nnamdi Kanu nọ na-eme. Ya wụrụ ya nwa otu ala ndị Fulani na-enye ya bribe na yafta ala bịa akọ nonsense ọla akọ. I discourage people. I discourage motivation ụmụ Igbo, ụmụ Biafra. Anyị enweghị idle lock. Chileke kpọkwa ya ọkụ dị ya. Ara mụgbọ okenye na-amaghị ihe. Unu gwe ya shọm kwuru. Okenye na-amaghị ihe. Ọ bụrụ Igbo ndị Fulani enyela ya ego. Because of the Eastern governors ala enye ego. Ala emepụrụ ya ụzọ. Ya ọbata ya ọ ga-aza na-atọ as a celebrity. Ya ọbata emepụrụ ya ụzọ. Enye ya red carpet. Ya ọ gawazie North. Ha gwe ihe ọ ga-egwu ka ọ bịa gbuo moral. Gwe ya Chileke kpọọ ya ọkụ dị ya. Ma ọma ha ga-egwu anya egbuo karịa ya. Kenneth Okonkwo ya ọwọchị adịkwa mole me movie emewefu ya. Movie Kenneth Okonkwo mewefu ya. Pete Edochie me ma ihe ga-egwu anya akpọla ga ashi already now. See, our generation anya bekwa ga-eche. Ị hụrụ onye nduga ahụ Nnamdi Kanu Chineke kpọfụtara anyị na-ekwutu ihe anyị na-anụ. Any day Nnamdi Kanu kwuru nonsense anya abịakwa ya against. Ịma ndị Igbo for you to lead ndị Igbo you gotta be very careful. Nnamdi Kanu is doing the best and he's doing the right thing God send ya now. Any day from channel and the day so when Nnamdi Kanu azụ na watch ya let follow this man. Se ka ebe onye ka esi fụta ka ebe Nnamdi Kanu ka esi fụta ka onye ka ọbịala ebe ka ọhịa nye ndị ọzọ kọrọ ga-enye ha ego aba. The day ọ nọ na court Abuja lasi Buhari is a madman. That day Nnamdi Kanu na ekwu that thing.
See, that day, on at the court, that day can see this is the right person. Here, this is Moses of our time. That time, on the court, let's see, Buhari cannot jail me. I'm sure, okay, this is the right person I will follow. I'm not flowing on the car that he's been watching me. Any door from channel, him may expect it. I cut off from him. But for now, Nandi Kali is our leader. Let me go back to Pete Edochie. Pete, you have to be very careful. In what I say, love walking as a man, as our father. Be careful. Watch out, Osofia. Osofia, an interview about this Biafra. Because of all in Nigeria, see how he speak. Okuroku as the intelligent man. Don't just some word. Kukwe Hegenyani joy. Zerebuishia because of honor and Nollywood. Give Tangala why China la lock. Go we our morale. Many countries will get any see. Hale Shile le Vubatani here. Acquire on Western world. Many countries will dig okay, some countries will many. I think in Liverpool or part of England, she far. Even in Europe, she far. Obawa soala. She de far. Connect your ocean from very far. Connect your for pass here some country. No negotiation with some country. Ocean abatalaka. Mala Asia. River Niger, Nigeria were a good country to live. River Niger, I get drill here perfectly. Sheep la there. Oyema. Ntongwa yard hala Lagos. Nshile rufetu ma kusela Lagos. Enugu airport. Unoya hanga yonochia. Ka sha no ya no na enwe giti night landing light there. Anoya on behalf of Anoya standard of local flight, local airport. Ima night landing now that airport Enugu. All get create more job Enugu city. Why? Ndale Enugu. And when anywhere to go that night, I will look for the nearest hotel to sleep, even in 2 days. Job will be in Enugu. Many hotels are busy because of night flight is coming down there. It's part of creating job. I last struggle. I want to Pete Edochie where movie la drama ya. Cut movie ya. Bibi wetrani ibu our moral. Pete Edochie I la chekwa. Okenye woro okenye beribe. Anye do ebe doribegi. Pete Edochie gwakwa na ha. That's it. Ali ayele lekwe asato. Ayala chekwa. Ayala che. Yo we man he ge kuku ono. Ogwo ale man encourage. Chase Wibo. Robin. Come. Yeah. My son. Watch here. This is my son. I am always telling this boy, he come from Biafra. This boy, he come from Africa. And I'm not going to tell my son again that is a man called Pete Edochie. He's a very good actor. But that man is lack of wisdom. You hear me? Mm-hmm. Remember this? Yeah. There is a man called Pete Edochie. His lack of wisdom is an elder. In Biafra land. Our enemies have bribed him. He wants to come and discourage. Because of this place I'm calling now is where you come from. You hear me? Please say Pete Edochie. No. Tell him no. No. You need Biafra. Yeah. Good, go. So, Pete Edochie, be very careful. We love you as a father. If you nearly come and take Kingari, go and go from north. Be careful. Only when this video send the area Pete Edochie. You nonsense. Let him know.
go yo art okwa movie ahụ movie ahụ le ja arapiam yo kwere ebe na Biafra yo kwere ebe na ala Igbo ma the governors na east isi ha legwe meposiri gị ụzọ ị bịa gị kwụla line nọ na queue dị mkpara amaghị ihe na nọ na queue. Libya, Gaddafi turned Libya as a farm agricultural country apart from their oil. Also from very far, Wakasa Desert, even Israel, many countries in Europe here. But il a acheté la lock. Qu'est-ce que la lock? All the Arab countries in Qatar blockade. Qatar, les Sinani les vous batani. What do you mean? I want to drill the River Niger. We borrowed money. It got itself. Attach I bro I drill here. Can he like here? I told why help us Lagos. Help them man hala Lagos. Gila da ko here here. O go le man encourage ice wibo. I could swear on yibo. Gila call and lock. Use your brain. You're my BBC. My send that would at it. In my all BBC can run. You are an agent of BBC. Peter Doche, use all your brain. Use all your brain. You will think back. I let Uchinkata in Wagoku. On your band video, Pete Doche Lomuya. We are walking hello from that guy. Hello from Pete Doche. Apart from his word, hello from the man. How his character. But all at it, we are seeing I get why you name me Alibo. I am like I need to go to Biafra. He kill up and wallanye. You are acting nonsense. BBC what give a dare nonsense here. Because you know from BBC. Heavy you go not to go. Not governors le me progozo. President le me progozo. On the kai me progozo. Kai ba rasha go dile. Ebo kwa kwa gishi.